nne m akwari ọmụ biko ekenekwa ngụ nne m akwari ọmụ ekenekwa ngụ akwari ọmụ ụmụdo ekenekwa ngụ akwa m ndị budo biko nne n'okwu onye atọ ata ka anyị na-anụpụrụ gị ọnụnụ ọnawa ọnụnụ ahụ nke ị na-anọ ụmụdo oyi ụzọ ọnawa ụzọ ka isi agba ụmụdo oyi ụta egbe niile ahụ nke gbara anyị ụta niile ahụ nke gbara anyị ube niile ahụ nke gbara anyị nrịanrịa niile ahụ nke iwetara anyị ma iji iwe wee wetara anyị ọnwụ ike ahụ nke iji iwe wee wetara anyị ose aka ahụ nke iji iwe wee wetara anyị aka nkọchasị nke iji wee wetara anyị aka kata n'ihu agawa azụ nke iji iwe wetara anyị ụzọ ọnawa ụzọ isi waba anyị ọgbọ wee chụọ anyị ọchụchụ iji iwe wee mee nne n'ọtata ka anyị na-anụpụ ọrụ na tata wesị n'ọtata ka ọ ya ebi nne anyị si ya bizie tata nne ya bizie tata n'ọtata ka anyị na-anasị gị mma nne n'ọta ka anyị na-anasị gị egbe na n'ọta ka anyị na-anasị gị ụta bọmbụ nrịanrịa ahụ ọrịanrịa ife niile ahụ ife iji wee nwa ya ọgụ nne n'ọtata ka anyị na-anasị gị ya nne biko ogbe ọgụ nna sị na-ewere iwe gbuo ọchụ na iwe na ọchụ aha ana nna ya kwadogo imerigo nyawa ọgụ ahụ imerie na onwezi ego ya na-azọ ya azọ a na-azọkwa aha esi ibobo ngọ nne na nwere ibobo n'imere na mgbe nne ọmụmụ nne ọ na imeri ha oyi ya nọ be m ọ maka ife ike nke iwetara na ngwuru anyị ọ maka ọnwụ ike nke iwetara ọ maka atụghị na ama oghe ọ maka agakọta n'ihu aganawa azụ nke iji wee nwa ya ọgụ ma nri ya nri ya ma enwu n'ike iji nwa ya ọgụ nne ọnya mere anyị ji wee bịazi kasị ka anyị dozikwa etu ndị gboo si wee debe nne biko tata ka anyị na-anasịsị ya egbo taa ka anyị na-anasịsị ya nwa wee na-asị na dịka anyị na-akwado igburu gị anụ anyị gbuoro gị anụ ka anyị ṅara edozie anyị gbuoro gị anụ ka ife ọma bataba ọlụ urio nke anyị nyere ka ị na-arụgọzie anyị nne biko ibidokwa lụwakwa ọrụ etu ahụ ndị gboo si wee debe ogu wee na-alụ ọrụ ichekwakwa anyị n'aka ajọ mmụọ chekwakwa anyị n'aka ajọ mmadụ nne biko chọwakwa nna anyị amoosu na amoosu karịrịzi nkụ n'ụwa tata nne chewakwala anyị amoosu nne chọwara anyị ndị ajọ obi ndị ogbuo n'ihu ọghọrọ n'azụ ndị udo nekọrọ nwanne ya akpụ onu ndị bụ agụ nọ n'obi ndị otu nzuzo ndị otu ọjọọ ndị na-anọ n'otu were ana ọbara mmadụ ndị na-anọ n'otu were ana akara aka nwanne ha nne chewakwala ya na ọnya ife na-arụ anyị gwara nya ka ndị gboo ji wedebe nne onye asị biko nke chewakwala anyị ya nne zọwakwana anyị ndụ zọwakwa na ụmụ ekwana ka anyị nwụọ n'ilo ekwana ka anyị pụọ n'ilo ka ife ike mekwa anyị nne chekwakwa anyị ka isi bechekwa anyị chekwakwa anyị na ya nwụchụzi ya nwụchu nne ka anyị na-awakwa ogologo ndụ dịka ndị gboo si bụ anọ ya nne ka ọnwa anyị nwekwazi ọnwụ 90 ọnwụ 100 ọnwụ 120 ọnwụ 130 ọnwụ 150 nne onye ekwukwu menye were ọnwụ 200 and anyị ya anọ 200 anyị nọ n'isi ike na ọ na-mgbasi ike na ọ na-aṅụrị ahụ esi ya ike ọhụụ nke anyị ya nọ na akwa ọrịa wee na-ebi mba anyị ya anọ n'osie ya ike biko nne n'ọnya ife nna ya ọtata tata anyị na-anọpụrụ ọrụ na ka ichekwakwa anyị nchekwa ahụ ndị gboo debe ka ichekwakwa anyị nne wepụrụ anyị akakata n'ihu agawakwa azụ ka anyị bido tata na-akpa ego mgbugbe ọnọgwụ mgbugbe edewele na-ekpe ego anyị asị na anya kpagido wuru milionia obere oge ọ daa katakata azụ na ọdapịasịkwana nne gbuola anyị ya anyị na-akpa ego ngọzi anyị na-abịa n'ukwu milionia a na-aga ya kpakọtazi ego daba adaba n'okwu onye ife anyị na-ayọ biko nne ife ndị gboo ji wedewere ahụ isi ike adọla anyị ogologo ndụ adọla anyị ife akwakụ na ife enwe nwa dọrọ anyị anyị amụọkwa nwoke mụwa nwaanyị ị na-anya na ngwurube udo oyi fụ na ọmụmụ na-esili anyị ike ndị na-amụ sọsọ nwoke nwaanyị adọghị ya amụ sọsọ nwaanyị nwoke adọghị ya nne biko ife ndị gboo ji wedebe ka ọmụmụ nwoke do ka ọmụmụ nwaanyị do ka ndụ nwoke do ka ndụ nwaanyị do ka egbuoro anyị ajọ mmụọ ka igbuoro anyị ajọ mmadụ nne tata anyị na-anọpụrụ gị ọnụnụ wee na-akwado imere anyị oriri ka ime kọdola anyị ife niile ahụ ife udo onye bụ n'obi wee hiwego wọdụ ọmụmụ nne ka imewekwara ya ndụ agamniru ogologo ndụ na ahụ isi ike agaghị ofu wee ego gbuola ya amoosu mmụọ igbuola ya amoosu mmadụ n'ọnya ka nna ya ọtata tata anyị na-anọpụrụ ọrụ tata anyị na-anasịsị gị egbe na mma niile ahụ iji wee gbuo mmadụ iji wee weta nrịanrịa iji wee gba ụta nne bido tata gawa ka ife ọma dabazie nne ka ife ọma daba na eke nne ka ife ọma daba na orio nne ka ife ọma batawazie na afọ nne ka ife ọma batawazie na nkwọ afịa naanị izu na-anọ nne nọọ ife nyọrọgụ wee kweta nye esetọ wee mere ya ihe mere nya na eke mee na orio mee na afọ mee na nkwọ tata anyị nụpụchara gị ọnụ na anyị gbuoro gị anụ ka aṅụrị bata na ndụ anyị na eke nyabatawazie na nyabata na afọ nyabata na nkwọ etu a nsogode ka esi weru n'isi ụmụ udo oyi niile ma ndị kwetakwara ụlọ ọya dị na eke tụaka esi do n'orio tụaka esi wedo na afọ tụaka esi wedo na nkwọ afịa anya n'izu na anọ mụnwa oso ntochukwu udo oyi ụkwanụ mụnwa ife mere azụ aka ọgba akụrụ wee kwadowe wee deo na be m nna aga m n'iru nke m nya akarịkwa ọnwụ ike anyị adụbe m anya mmiri anyị abata be m ụmụ m niile ya adụchacha aka mụọ nwaanyị mụọ nwa n'ihu m ndị ya n'obi anụ dị mụọ n'ihu m eduo ha akaba nkachacha na ọrịa 150 na ahụ isi ike ụmụ m akwa m ewe nyipe awụrụ n'etu asị okoko esi wedo aga n'iru adụrụzi ụmụ m na-aga a na-emekwakwa ahụ maka ọka mmụọ na-emerụ mmadụ ka mmadụ na-emerụ mmụọ ị na-emekwa ya na-emekwa ahụ obi aṅụrị adị na ngwuru anyị etu asị ogodo oke esi emere ya nne si asị nke mmadụ okweto chukwu na ndị a na-ekwukwu na ọfọ ọkwa afọ ka ndị wee kpiri awesị na ọfọ ka ọ eji wee la
n'otu anyị si wegoro ka esi wedu nne kama ọdụ okwe tachukwu na ndị a na-ekokwu na ise agazie ana ọfọ na etu ose okwe kwuchara nwa oyi ụmụnne m ọnụnụ ka anyị nụpụrụ ife a ịmana agwa m na m meji ọdụ ọmụma nkwadobe nwee kụziele a lot of people a lot of things mana ka m pụgoro n'ihu mmụọ mpụzie n'ihu mmụọ ka nwezi ife nwee ka m gwazie ụnụ oke mmemme vidio ọdụ nkenke amaghị m na nka fonu m ji enweghị kamera front kamera na-eme front kamera okwere aga amaghịzi na ọ na-eseta m na ọ na-esetazi m ọ naghị eseta m ka m megbuo okwu a ka ọdụ nkenke ọ na-eme vidio ma na wọ karịa 35 minutes Facebook eme ya ekwuzi okwu so m megbuo ka ọdụ nkenke ihe akịta anyị na-eme bụ ọnụnụ ka nnụpụrụ tata ife na-akpa wee nụpụ ọnụnụ ịmana ọ na-awụ agwa ndị mmadụ ka esi eme na na-akpado mmụọ akpado odobe ahụ nọ like I said before nọ ka o wee lụọ ọrụ nọ ka i wee lụọ ọrụ n'ọnyịnya ka ya wee karịrị gị ọrụ ka ego wee bataba mba a na-akpado mmụọ akpado ife akịta wụ ọdọ mmụọ adobe m tata ka nnụpụrụ ya ọnụnụ kedu ife wee nụpụ ọnụnụ ịnụpụ ọnụnụ adọ ka amnesty ka mkpọ ya amnesty asị na mgbe ha ndị Niger Delta na-anụ ọgụ a na-agba egbe na-egbusisi ndị polisi a na-egbusisi ndị Niger Delta gbagide egbe o nwere onye agbalụola egbe ahụ gọọmenti wee gaa for peace talk efere ya peace talk ha gara ife ahụ ha jụrụ na-enye ndị Niger Delta ekweta na-enye ha ya ekpe udo ekpechi udo wee gwa ha na agha ebu egbe n'aka were eme udo ebe ekpechagoro udo fụ na ha kwetara ife ekwuru na ha ya abịazi sọrọ ndị egbe ha which is amnesty egbe ahụ eji wee n'ọgụ ka adịchọ na udo adụgo so that anyị mezi ife gọọmenti gwara ha ka obi aṅụrịdọ ka ọ dị n'ife ka ọ dị na mmụọ m na-agwa ndị mmadụ ọdụ ka ya sị na ụfọdụ chọrọ chap kelee ebe ya shortcut ọdịnala Igbo enweghị shortcut ime mmụọ enweghị shortcut ghọtago ime mmụọ enweghị shortcut ọdịnala Igbo enweghị shortcut mana ụfọdụ chọrọ chap nwanne chap ahụ emeghị west ya ego o nwere nwa mma njeje kwadochala ọdọ ọmụmụ na ọgụ ihe mbọsịdodo ife ahụ akwadochara m ọdọ ọmụmụ ngwa ya na ọdọ ọmụmụ a biko si egbukwa narị ya anụ na ya akpụ ya alụ akpụcha alụ ka ekpuchiri ya onunu ife egbuoro ọdọ ọmụmụ ahụ anụ okwe m nkwadocha ọdọ ọmụmụ na ọmụhamụ ife ya na cousin brother ya ka onye ụmụnne ya dị ife a na-eme dibịa kpawarụ dịbe ọbịa fụcha ọdọ ọmụmụ sị ha gụnụ ka a na-egbukwara na ife ahụ ka ndị dibịa mmụọ ya gbuo anụ ya ji egbuo anụ na onwe na akwado ha mmụọ na-akwadogo mmụọ sije gbuoro mmụọ anụ na ife ahụ na-ekwu okwu ka m wee fụọ ọrụ na ka m wee chaji ya ego anụ dị ego kwa ka ọrụ ọrụ na ndị dibịa na-eme ka sije gbuo anụ nwoke ahụ wee jeje gbuo anụ ya jegote iburu nke na-ewu wee je gbuoro ọdọ ọmụmụ ahụ according to him n'abalị afta ka agbuchara anụ ahụ mmọnwụ ndị mmọnwụ wee jube ha na-atọwụsịrị ya ọmụ n'ala na-atọwụsị ọmụ n'ala ọpụta na-ajụ ha ka ezi na eji atọwụsị ọmụ n'ala ha o were ọmụ ahụ were apịa ya eme ife mpịa mmadụ ọmụmụ ilu na mmụọ na-apịa ya ọmụ ahụ ma ka apịara ya oteta sinsi ahụ ọghọtaghị ije ọgba nkịtị ọkpọ ha ụmụ ọdọba after 1 month ọdọka asị na obidozi enwewe ishu ọkpa m na fon sị m na mụ na-ekwo mgbagodo ya afa wee gbara ya afa na-agba afa na-aba mba na nwere ọdọ ọmụ na-enye nsogbu isi ha bụ ọdọ ọmụ a ka ịkwanụ ha ọfazi ọsị m na ogburi ya anụ na ogbugori ya nsị ọgakekwa ka isi gbuoro ọdọ ọmụ a na-ekpoziri ya rụgbochiri onu ọsị m mba na onwe nwanne m nwoke na-emekwa dibịa bịaziri gwa ya anya gbuoro ya anụ mesị ya na-arụ adọrọ ya egheghị m ihe ọnụ ekwucha ife ahụ nsị ya jee chọọ ife ya ọ ya eme onwe na jee chọọ ife ọ ya eme onwe na-akpọzina na fon ọzọ mmecha ọkpọchiri ya well after emesara dozie ya ọdụ mma enwere usoro esi eme mmụọ ụmụnne m mmụọ ahụ na-eme dibịa ka eme mmụọ nwere usoro mmụọ enweghị shortcut and usoro ahụ esi eme mmụọ iji ha na usoro ahụ wee mee nwanne m ọ na-emebisi ife ọ na-emebisi ife mee mmụọ na usoro esi eme mmụọ ka ị nwee aṅụrị mmụọ na-arụ ọrụ mana problem anyị nwere na anyị chọrọ shortcut ọdọ mmụọ na-akpụgo m ya alụ ochiri ya onugbu na ọnụnụ ka nnọpụrụ ya the next thing wee gbuziri ya anụ aṅụrị wee dụ ka ọ nabata oriri ya ife niile ahụ na-eso okwu ebiena ụmụnne m fa na-akpọ ya amnesty na ọrụ ndị oyibo na ndị Igbo ịnụpụ ọnụnụ ife afa na-akpọ ya wee ogori akwụ ọhọkwa onunu asọkwa m n'inu mkpo onunu ọnụnụ ife afa na-akpọ ya wee ogori akwụ
onunu wa akwa odi ọnụnụ wa ogori akụ amam ife afa nke dibịa ya ada akpa ya mana ife afa m na-akpa ya ogori akụ suje ha nụpụ ọnụnụ a na ọ nọ ka mmụọ iwe na-ewegbugoro mmadụ nwetara ife isi ike tọtọ fife alụ na ngwuru edikwadocha mmụọ ha nụpụrụ ya ọnụnụ amnesty ife niile ahụ eji wee nwụ n'ọgụ ahụ ka ekpokọrọ ya wụsa na ọgụ ebiena ka eribezi oriri ka ife ọma batakwa ka ọ ṅụbatakwa ọnya ife ngodoru na ige ntị na ngodo na aja na-agbapụ n'abalị a ụmụnne m a sị na m eji ọdọ ọma wee na-akụzigasịrị unu ife omimi ụfọdụ na ebe ụfọdụ ndị mmadụ si eme misteki biko ọdịnala na-alụ ọrụ mana problem anyị nwere na ya dị eme etu esi kwesị ahazi agbami afọ agbami were eme onye ọra na-emezi shọtkọt nna ka ozugbo ka ọdụ ka anyị pụwa ozugbo ka nnaba tụarịsịa na mmadụ ya abịa tata bee tata dozieri ya mmụọ tata ogbu arụ tata ọ naba tata ọ bụla etu a ka esi eme ịchọrọ ime ọdịnala ihe wepụta obi gị wepụta onwe gị mee ya ọfụma nwee ifuri nwee ife ọma na ya ife imerụ aṅara ya adọ echi niile edopụrụ n'imeri mana ọ bụrụ na ime ihe ọfụma ana m agwa ndị mmadụ ọ kakwuru mma na imeghe karịa na imerie n'ime ihe ọfụma ọ kakwuru nwa na imeghe karịa na imerie mana ime ihe ọfụma ọnya ka m ji gwa ndị mmadụ na mmụọ adịghịkwụ ka ọgwụ nkwego gwọọ ọgwụ gwọjọọ iburu etufuo ime mmụọ mejọọ amaghị m ife ihe eme ọntụrụ idozikwa ọdụ mma aka m gwanụ nwoke udo esomto chukwu ike nke eze mmiri na ala edo ọkwa nnewe ka esi eje ọdịnala amaka ọdịnala bụ ife na-ebu eke ọdịnala mara mma ndụdụ na aga n'iru udo na enwere m a lot to talk mana Facebook is always ọ na-restrict carry long video that's why I prefer YouTube ya na WhatsApp kamana ka m bidodo ebe a mmecha nkwa maka ya mmechi ọdọ mma wee kụzigasị a lot of things na-agaziela ọnụ peace out ike gaze mmiri na na-edo anyị ejighị ụjọ eto okorobịa anyị siri ike wee bụrụ egbe abụrụ ike anyị ife onye na-eme ka ọ ma anya gị nwa ụdịbịa ife ya ada anyị ezumezu owu ha gosiri ụzọ ka ị mara ụzọ imedo mmụọ na ọ na-ewu dibịa mmụọ ọ bụrụkwa ndị dibịa ọgwụ dị iche dibịa mmụọ dị iche ị na-eme mmụọ ezumezu gosiri ụzọ ka ị mara ụzọ imedo mmụọ ha na-agbara gị maka esi emedo mmụọ ha nye gị afa na-ekwu eziokwu inwe ha afa na-afụ ụzọ na-ekwu eziokwu ọ na-elapụbazie mmụọ nọ nyere gị ka emesịa